Ndewonu ụmụ Igbo ndị njem ọnụ. Obi aṅụrị ka m jiri anabata unu n'ụbọchị nke tata n'oge ndị Igbo n'Igbo TV. Tata anyị nwere mmemme pụrụ iche nke anyị kpọrọ Igbo TV Challenge. Ohere anyị ga-eji wee sụọ sọsọ Igbo. Ọwụ sọsọ na anyị sụrụ sọsọ Igbo. Ohere anyị ga-eji ịsụta nyawa Igbo, zata nyawa ajụjụ, iburu ego wee na-ana. Ihe anyị na-eme ihe awụ inyere onwe anyị aka wee sikwa n'ime kwalite asụsụ na omenala Igbo. Onye na-ewetara gị nyawu ihe mmemme n'ụbọchị nke taa ka bụkwa nwanne gị nwoke Izuchukwu Grateful Heart. Wee na-asị gị agate n'aka. Dịka ị na-anọnyere anyị, biko ana m ayọ gị dododo biko pịa aka gbasaa nyawu ozi ka ozi ga nke ndị oyibo na-akpọ share. Gaa n'ihu share. Ọ wụrụ na anyị bido mere share, anyị ma na ya anaghị aga ibido nyawu ihe mmemme. Gaanụ n'ihu share ya. Ana m ene anya ka m fụ ndị na-agbasa nyawa ozi. Creator Obidika ana m ekene gị. Diamond Kamsin ana m ekene gị. Isbera Maria Daro. Ogbonna ya Sequency ana ekene. Franklin Omoko. Exalted Kimberly. Ogwo Sopruchi. Dominic Abalim. Emeka Nze. Alex Okwuosa. M ekenecha mgbada niile. Si dịka ị na-anọnyere anyị biko gbasa nyawa ozi ka ọ na-aga ka anyị nwee ike bido ozugbo n'ihi na oge adịrọ. Ọ bụrụ na ị gbasajiwa nyawa ozi, ị maghị na ị gaghị enwe ike mee gịnị sonyere anyị. Ana m aga ime gịnị ibido ozugbo maka na oge adịrọ ka anyị nwee ike pụọ. Aga m ebu ụzọ kpọpụta nwanne anyị nwoke mụ na ya na-abụ ga-eso were hazie nyawa ihe mmemme n'ụbọchị nke taa ka o nwee ike kene ọnụ. Ka m gaa n'ihu kpọpụta nwanne anyị nwoke Chinedu. Nwanne anyị nwoke Chinedu, ndewo. Ndewo Izuchukwu. Ndewo ụmụ Igbo njem ọnụ. Anyị na-anabata gị n'oge Igbo TV. Anyị ga-ewetara gị ihe asọmpi a kpọrọ challenge tata. Ana m ekene unu. Afa m Chinedu, abụ m onye Enugu. Unu sikwa UK wee na-akpọ. Dịka anyị na-eme anyị ka na-ekele Chukwu n'afọ ọhụrụ anyị batara. Ana m adụkwa onye ọbụla ọdụ na-asị na ya bụ nje korona ka nọkwa ị na-enwe aṅụrị na-aga mmemme dị iche iche, ilotekwa debe iwu ndị gọọmenti wepụtara maka ọdịmma gị. Ndewo nwanne anyị nwoke Chinedu si mba Eliza ya nke a na-akpọ UK wee na-edute gị ntị. Ana m ekene dịka ngwa bụrụ na mbụ dịka unu na-esonyere anyị, mee ngwa gbasa anyawa ozi. Ọ ka ọkwa nwanne unu nwoke onye ahụ ọ na-eme ịtabiri nyetụ ọtabiri onyetụ gị Izuchukwu. Unu si na mba Washington DC wee na-ezitere gị ozi a. Anyị ga-agbapụ ya ọsọ maka na oge adịghị ka anyị nwee ike bido nyawu asọmpi anyị nwere n'ihi na oge adịghị. Nwanne anyị Chinedu, anyị ga-ebu n'ụzọ nwee ike kọwara ndị na-ege anyị ntị otu nyawu ihe ga-esi wee gaa. Mana tupu anyị eme nyawu ihe, ọ ga-adị mma na anyị ga-akpọpụta onye mbụ ga-ebu ga-eso wee zọọ nyawu asọmpi n'ụbọchị nke tata. Anyị kpọpụtazie ya nwee ike kọwazie otu nyawu ihe ga-esi wee mee gịnị were gaa, maka ọ na-adị mma ekwuo na ihe na-acha ọcha ma ọ bụ ihe na-atọ ụtọ ekwuo ka ihe ọ na-eme gịnị onwe ike na-aga. Ka anyị wapụ ọsọ kpọpụta nwanne anyị nwaanyị. Ndewo nwanne anyị nwaanyị Chizoba Eze akpụ n'ọnụ. Ndewo. Ndewo Ọga Maazị. Ọga Chinedu, ndewo. Ụmụ Igbo ana m ekele. Aha m bụ Eze akpụ n'ọnụ Chizoba. Abụ m onye Anambra na Nọcha. Ụfọdụ n'ime unu ma m, ụfọdụ amaghị m. Obi dị m ụtọ ịnọnyekwala unu n'ụbọchị nke tata dịka anyị na-eme our challenge. Ọga Maazị, m ga-ahapụrụ gị. Ndewo. Ịgbani ya na nwanne anyị nwaanyị. A sị na ndị Igbo si na oke okwu adịghị na ụka mgbede. O wee bụrụ ya, aga m aga n'ihu inwe ike ịkọwa ihe otu nyawu ihe ga-esi were gaa. Ị na-anya n'ebe a, ị ga-ahụ nyawu ihe asọmpi
inekwazi anya ebe a ị ga-ahụ otu anyị si were mee otu nyanwụ ihe ga-esi were gaa nke bụ na ịza ajụjụ nke mbụ zata ya ihe ị ga-enweta ịza nke abụọ zata ihe ị ga-enweta ị na-aza na-aga dịka ị na-azata ego ga na-eme gịnị a na-agbago ọ wụrụ ha nkwa anyị na-ekwe gị iwu ọ wụrụ ha na ị na-esonyere anyị n'Igbo TV ị ga-ama nyawo ajụjụ ndị a na-ajụ nke abụọ wee bụrụ ọ wụrụ ha na iwe onye Igbo na-asụ Igbo ajụjụ anyị na-aga ịjụ awụhụ fiziks ọ anaghị aga ịjụ sayensị na teknọlọji ma ọ kemịstrị ọwa ajụjụ Igbo ihe anyị na-ajụ ihe a nke wụ na ị wụrụ ha nwa afọ Igbo ihe Igbo na-amasị ị ga-azata ya nyawo ume amafuna onye ọbụla na-aga isonyere anyị anyị ga-aga n'ihu n'ebe nwanne anyị Chizoba nọ ọ bụrụzie na Chizoba gaa n'ihu zatacha anyanwụ ihe anyị ewere ego niile nye mana ọ bụrụzie na o nwere otu o siri o metechaghị ya anyị ga-enyekwa onye ọzọ ohere ime gịnị ịbata bịa mee gịnị zaa ajụjụ mana ka anyị mekwe ka onye ahụ mara ajụjụ anyị ga-ajụ gị ga-awụzi ajụjụ ọzọ ọkwa ha ajụjụ ndị ahụ anyị jụrụ Chizoba ka anyị na-aga eji maka anyị ma na ugbu a na nwere ndị si ka ha weta ihe dewe ya ọwụzie na onye a zata ya mba anyị ga-ajụ ihe ọzọ nke abụọ wee bụrụ na ajụjụ ọbụla anyị jụrụ anyị ga-enye gị otu nkeji iji were zaa ya ma ọ wụrụ ajụjụ ịtụgharị ihe site n'asụsụ bekee na asụsụ Igbo anyị ga-enye gị otu nkeji iji wee zaa ya mana o nwere nke ọ ga-eme ọ wụrụ tịkọm 30 nke ndị oyibo na-akpọ 30 seconds iji wee mee gịnị iji wee hụ na anyị eme gịnị anyị egbughị oge ọwụ na ụnụ adịgo njikere ọ na-asị ka anyị malite ndị niile na-ede ihe biko ọwụ ha na ị na-adịgo njikere gwa anyị sị bido ebe a dewe ide na ebe ahụ a na-ede ihe si bido anyị nwee ike mee gịnị bido anyị ama na ọ na-adịgo njikere mana chetakwa ka isi ya ka ndị ọzọ nwee ike na-enweta ihe anyị na-eme n'ụbọchị nke taa ka m nwa na onwe m gbasakwuo onyanwụ ihe dịka m na-agwa ụnụ ka ụnụ gbasa ka m jiri aka m gbasakwuo nke m maka aga masị ndị mmadụ ha gbasa ihe nwa na onwe m ha gbasa ọ dịghị mma ndị oyibo kpọrọ ya leading by example so onye tụnụ m obere ohere ka m nwee ike gbasaa nke m ka o nwee ike na-eme gịnị ka ọ na-agazu agazu darụkwa nwanne anyị Chinedu ịnọkwu ya ọgụ awụ na onye anyị mekwa anyị ga na-akpọtụrụ gị maka na onwe otu esi zaa ajụjụ dịka onye ma ihe gbasara Igbo anyị ga na-ajụkwa gị ajụjụ ihe dị iche iche wee hụ na ihe anyị na-eme gịnị na-aga n'anya nke ọ fọrọ otu ka anyị si kwuo nke nwere ike gawazie gaa n'ihu ụmụnne anyị na-abata n'ikem ha na-abata n'ikem enwekwara ike na-ekene ha na-ekenere m ha na ihe ndị anyị ji eme ọnụ ka m na-ene anya ana m ahụ ụmụnne anyị ndị na-agbasa ya wozi ana m ekene n'ụzọ pụrụ iche wee na-ayọzi ndị na-abata ugbu a ka ha nwee ike mee gịnị na sonyere ụmụnne anyị ndị ọzọ nwee ike na-agbasa ya wozi ka anya wozi nwee ike na-aga mba niile maka na Igbo ibe ọ ga-emeruo ịgaruo ibe ọwụ na ịgaruo ịfụghị onye Igbo ma na mba ahụ rụrụ arụ ma ọkwa nwanne anyị nwoke gụrụ n'egwu anyị na-ekene mmadụ niile bidozikwazie a sị anyị bidozie o wee bụrụ ya nwa na onwe m agbasagwo nke m Christopher Okeke ndewo Christian B actually no anyị na-ebido ngwa nwanne m nwoke o mere anyị aga na ajụjụ nke mbụ nwanne anyị nwaanyị
Chizoba, idugo njikere ka anyị pụ? Adị m njikere. Ngwa, a na-aga ime ka anyị weta ihe erekere anyị ga-eji wee na amaka ihe nwe ihe si wee na-aga, nke ndị oyibo na-akpọ stopwatch. anyị agana na ajụjụ nke mbụ. Nwanne anyị Chizoba, abịa n'ezinụlọ, anyị chọrọ ime ka o nwee ike gịnị ka ọ dịrị gị mfe. A gwara m gị na anyanwụ ajụjụ ahụ ihe ga-ata akpụ. Kedu onye bụ onye isi n'ezinụlọ n'ala Igbo? Onye bụ onye isi n'ezinụlọ n'ala Igbo wụ di nwe ụlọ. Nyawụ onye nna. Ndewo, ịzatara nyawụ ihe. Biko ndị na-ege anyị ntị, ama na ụnụ kụọ aka ya ga-ahụ ya, mana ụnụ nwere ike derie Chizoba ọ gbanere, ọ zatara nyawụ ihe. Ihe ọ pụtara wụ na o nwetagwo 100 naira. Ọ gaa n'ihu na-aga, nsogbu adịghị, mana matakwa na ị ga na-eme gị na ị ga na-aga n'ihu na-enweta ndị ọzọ nwee ike nọrọ na nyawụ asọmpi. Ọ bụrụ na ị nwetaghị, ma na ịpụọ na onye ọzọ ya abata. Ka anyị gaa n'ihu. Nwanne anyị Chizoba, kedu ihe atọ ị maara ndị ụlọ ọrụ Igbo TV nyawa anyị nwa na-akwado maka ọdịmma ndị Igbo? Kedu ihe atọ ịma anyị na-akwadosi ike? Oge gị ebido, gaa n'ihu. Nke mbụ, ị na-ama ụmụnne anyị. Gaa n'ihu. Chetakwa na oge ewu otu nkeji. Gaa n'ihu. Nke abụọ, ị na-akwado asụsụ Igbo, na-amụtakwa asụsụ anyị ọfụma. Nke atọ, ị na-amagasị ihe gbasara Igbo. Ọ ka fọrọ. O nwere ihe ị chọrọ ịzagwo abụọ, mana ọ ka fọrọ. Azara m atọ. Asị m na nke mbụ, ị na-ama onwe anyị. Na-abịa n'asụsụ oyibo akpọrọ ya connection. Ị na-ama onwe anyị. Nke abụọ, ị na-akwalite asụsụ Igbo. Nke atọ nzalụ wụ ị na-amata ihe gbasara Igbo. Ị na-amata ihe gbasara Igbo. Ị na-amata ihe gbasara Igbo dịka ma omenala na ihe ndị ọzọ. Onye ahụ ihe anyị chọrọ ịnụ n'ọnụ gị. Nwanne anyị Chinedu, ka ị nwere ikwu? Okwu gị ihe m chọrọ ikwu ugbu a, maka ị na-asị ị na-amata Igbo. Gịnị ka anyị amatakwa n'Igbo? Ọ bụ asụsụ ya ka ọ bụ omenala ya ka ọ bụ nkwenye ndị Igbo? Mana ọ dị m ka ịlụta gị aka. Ya bụ asị m kwuo, ọ zata gị. Ka anyị nye ya ngwa. Anyị na-akụpụrụ nwanne anyị nwaanyị Chizoba aka. Ị na nna agbago, darịrị nne. Anyị ga-azọpụkwa njem ka anyị na-aga n'ihu. Ajụjụ nke atọ wee bụrụ, nwanne Chinedu, ị nwere ike gụọrọ ya. Chizoba, ajụjụ nke atọ gị, kedu ihe a na-akpọ parrot n'asụsụ Igbo? Ị nwere nkeji atọ. Ekwurekwu.
ihe mmadụ na-akpọ ya ka m gwa n'ụlọ ekwuru ekwu ka nwanne m Igbo TV ọ sị na ekwuru ekwu maka na ya bụ nnụnụ na-ekwuke o nwere ihe ọ chọrọ ikwu mana aghọtakwa m ebe ọ na-eje. Nwanne anyị nwaanyị Chizoba ọwụ onye na-ekwu ka aga m akpọkwa ya parrot maka agaghị m enyere gị anyanwụ ansa. Onye na-ekwu ka parrot wụ ya na-asị na ọ na-ekwu ekwurekwu mana ọ wụghụ ekwurekwu ahụ ya. O nwere ihe a na-akpụ ya n'asụsụ Igbo. Gbaa mbọ ọzọ ịma ka ị ga-azata. Anyị nyekwa gị enwe m ohere ịgbanye na ajụjụ ọzọ. Ihe anyị nwere ike imewu ị nweghị ohere ịgbanye na ajụjụ ọzọ nke bụ eziokwu mana ọ wụrụ na anyị ga-enyekwu oge ichetukwu ya. Enwere ike nyetụgo oge ichetukwuo maka ya. O nweghị ọzọ mma a na-akpọ ya na-abụghị ekwurekwu ya ka m ji mara ya kemgbe nwata. Ihe menụwụ na nyawo ihe a na-akpọ parrot wụ ọ dịka nnụnụ ka ọwụ mana ịma na nnụnụ enwere nnụnụ dị iche iche n'Igbo. Nyawo parrot n'asụsụ Igbo anyị ihe a na-akpọ ya wụ icheku, icheọkụ ọ icheku. Onwe ndị na-akpọ icheọkụ, onwe ndị na-akpọ icheku. Ọ ihe ndị Igbo na-akpọ ya icheku. Mana dịka onye na-esonyere anyị mgbe niile, ihe ọma m ga-emewu na aga m enye gị ohere ime gịnị ịbịachikwa ọzọ mana ọwụhụ tata bịa gbagharịa anyanwụ ohere. Nwanne anyị Chinedu nwere ihe nwere ikwu tupu nga n'ihu? Mma eto ya bụ nwanne anyị nwaanyị maka na ọ gbalịrị n'ikwu eziokwu. Ọ bụghị mmadụ niile ga-amatasị ihe a na-akpọ ya bụ nnụnụ. Ajụjụ nke mbụ na ajụjụ nke abụọ ọza mma. Ndewo n'isonyere anyị. Ọ ga-amasịkwa anyị ma ọ bụ na isonye anyị ụbọchị ọzọ. Mana ihe ga-emezi ya bụ dịka ịrụgwo ebe ịrụrụ ihe nke ịzatara anyị ga-enye gị. Ịghọtago nke ịzatara anyị ga-enye gị. Nke ịzatara anyị ga-enye gị. Ngwa anyị na-ekene gị. Ị nwekwara ike nọrọkwa ebe ị nọ. Anyị wepụgodo gị na screen nọ na behind the screen ka anyị nwee ike kpọbatakwa nwanne anyị ọzọ ka o nwekwa ike sọkwa ya mpi. Ndị Igbo ndị na-ege ntị anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche na ịnọnyere anyị. Wee na-ayị unu n'ụzọ pụrụ iche si dịka ị na-esonyere anyị gbasa ozi a ka ọ gaa mpaghara niile. Anakwa ha akwụ ụgwọ were agbasa ya ozi. Anakwa ha akwụ ụgwọ esonyere anyị n'ihe omume anyị na-eme. Onye si kwụ ụgwọ mana onye ahụ onye aka akpa. Ọ wụrụ ha na ị na-eso Igbo TV ịlụgo ihe ndị oyibo na-akpọ qualify. Choko mmiri anyị fụrụ gị ndewo. Ọ wụrụ ya nwanne anyị Chizoba darụrị nne. Ka anyị gakwa n'ihu kpọpụtakwa onye ọzọ. Nwanne anyị Obed anyị hụkwara gị. Ndewo nwanne anyị Obed. Ndewo anyị na-anụ ihe ị na-ekwu. Anyị anụwago ihe ị na-ekwu ugbu a. Ndewo. Ndewo. Ọga Chinedu ndewo. Daalụ. Nwanne anyị nwoke Obed ọ ga-amagbu onwe. Achọrọ m ka ijiri aka kọwa onwe tupu kụzie m ihe m chọrọ ikwu. Kọwa onwe gị. Aha bụ Obed Ikenna Chijioke. M na-akụ egwu. Aha eji mara bụ Obed Thompson.
Daalụ nne ịma ama m onye Obed wụ ọwụghị onye na-eji ike ekwu okwu o belivụrụ ihe ndị oyibo na-akpọ action. Ihe gbasara ịkụrụ Chukwu egwu na-amasị ya nke ọma. Ihe gbasakwara ndị Igbo na-amasị ya nke ọma. Anyị mee n'ụbọchị nke taata sị na ọ ga-eme gị na ọ ga-eso omume gịnị sụọ ya mpi. Ọwụ maka ego ma ọ bụ maka ihe ọzọ nọ maka ịhụnanya o nwere na ihe gbasara Igbo. A na-ekene gị Obed. Ọkwa music producer, ọkwa na o nwere otu isi eme production n'ihe a na-akpụ ya ma mixing na ụmụ ihe ndị ọ na-eme ya. Ịkpọtụrụ ya ọ ga-emenwu ya. Nke bụ eziokwu na o nwedoro egwu nkụrụ onye wụ the producer. Onye ya hụrụ ebe a wụ nnukwu mmadụ. Obed Thompson. Jee search ya na ma ọ bụ na YouTube ma ọ bụ na Facebook ị ga-enweta ya Obed Thompson. Obed, daalụ maka ịnọnyere n'ụbọchị nke taata. Daalụ. Obed, idugo njikere ka anyị nwee ike gbapụ ọsọ? Adịgo m njikere. Ngwa nsogbu adịghị, anyị ga-agbapụ ya ọsọ. Ọ dị egwu. Aga m aga n'ihu kọwakwa otu nyanwụ ihe si aga. Ị na-anya ebe a, Obed, ị ga-ahụ ihe nọ ebe ahụ. Ịzata nke mbụ ego nne, ị na-azara ya na-aga dịka ị na-aza na-agbago. Ka m wepụ ya ka ị nwee ike hụchasie ya ike. Dịka ị na-aza na-agbago, ego ga na-eme gịnị? Ego ga na-agbago. Obi anyị ụwụ na ị ga-eme gị, ị ga-azara ya nwee ike nwetacha ego niile. Mana anyị mana dịka onye Igbo ewu, ị ga-enwetacha ya. Amen. Ị ga-enweta ya. Anyị ga-agbapụ ya ọsọ. Edu, ị ga-agụrụ ya ajụjụ nke mbụ. No, Obed. Ndewo. Yes, adị m na njikere. Ajụjụ nke mbụ wee bụrụ tụgharịa fish n'asụsụ Igbo. Azụ. O nwetara ya. Ndewo Obed. Nke abana n'abalị. Anyị ga-agbapụ ya ọsọ. Ịzatara ya. Fish pụtara azụ. Ọ chịgbuo onwe. Ka anyị gaa na ajụjụ nke abụọ. Ihe awụ ihe ndị oyibo na-akpọ expo. Kedu ihe atọ? Ka ajụbụ onye m nyewa ajụjụ mbụ. Ya, Obed, kedu ihe atọ ịma ndị ụlọ ọrụ Igbo TV na-akwado maka ọdịmma ndị Igbo? Okay, ịkwado asụsụ Igbo, ịkwado omenala ndị Igbo, ị na-emekọ ka anyị na-amata onwe anyị dịka ndị Igbo. Isi na nke mbụ bụ ịkwado asụsụ Igbo, nke abụọ ịkwado omenala Igbo, nke atọ bụrụ ị na-eme ka anyị na-eme gịnị ka anyị na-amata onwe anyị. Ndewo maka ajụjụ azịza ahụ. Ndewo. Ọkwa zatara ya nwanne anyị Chinedu. Ọ zatara ya. Ndewo. Ịgbanigwo. Anyị ga-aga na nke atọ wee ebe nwanne anyị pụrụ. Obed. Nna anyị kwa anọ m ya. Onye isi IPOB. Maazị Nnamdi Kanu. Ndewo, ịzatara ya. Biko, ọ wụ na ị na-eme ihe kọmentị, onye zata akọrọ ya aka, ọ na-ataịpụrụ ya ihe ka anyị gbapụkwa ya ọsọ. Obed, ajụjụ nke anọ. Kedu aha onye bụ isi agwa n'akwụkwọ Ihe Aghasa nke Chinua Achebe dere?
na-akpọ oyi. Ana-akpọ oyi. Anaghị akpọ oyi. Anaghị akpọ nwanne, anaghị akpọ oyi. Anaghị akpọ ndị na-ekiri ekiri onwe onye ọbụla a na-akpọ. Oge gị na ha agụ ọkụ otu okere ịma na ọ gafego. Chineke mere ebere asatago m atọ. Ama m nke a. Ịma nke a. Ama m nke a. Na mbụ ebe ịmaghị nsogbu adịghị gwa na onwe gị ịgbanikwana maka na ịza nyawa ajụjụ ọmụma niile ga-azata ndị zatagwuru mbụ. Ị na-anya otu anyị si wee jụọ nyawa ihe, anyị dere ihe niile nọ n'ebe ahụ n'Igbo. Anyị bịa si kedu onye bụ onye isi agwa na Things Fall Apart. Ị ga-abịa mata ya, mana anyị jiri Igbo dee ihe niile maka ị na-anya n'ihe anyị na-eme. Anyị chọrọ ịma onye Igbo wụ na ọwụ onye enwere onye Igbo nwee Igbo bụ Igbo nwee Igbo dị iche iche. Onye mere anyị ji dere gị otu ahụ onye isi agwa na ihe that Things Fall Apart. Anyị nwere ike ahụ na anyị sụrụ ya na bekee, anyị gara isi I nwere ike isi the reading role ma ọ wa use the protagonist ịmụmụ ihe ndị a ị ga-amata ihe anyị chọrọ ikwu, mana anyị mere anyị ji dee ya otu a wee sị ka anyị mara mma iwu onye Igbo kpọmkwem. Chinedu nwa amadi awụ Okonkwo ọkwa ya? Okonkwo. Ndewo, anyị na-ekele gị n'ụzọ pụrụ iche maka na ịgwa nke eziokwu awụ inweta ihe ndị oyibo na-akpọ the courage ịbịa n'ebe a na mbụ ya awụ ihe megịnị ihe kachanụ. Nwanne anyị Chinedu ka ihe i chere maka anyị chọrọ inweta mmadụ abụọ n'izu ọbụla, mana ọ dị m ka mgbe ọzọ anyị enwe ike jụọ ajụjụ ndị ọzọ anyị ajụbeghị maka oge. Ka ihe i chere maka oge. Mana tupu anyị apụọ, anyị ga-eme ka unu mara na onye ọbụla nwere ohere ime gịnị isonyere anyị. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị, ị mara na ị ga na-agba mbọ hụ na ị na-eme gịnị na ị na-esonyere anyị n'Igbo TV, na-eshi ya ihe anyị na-eme. Ọ bụrụ na ị naghị akwado ihe anyị na-eme, nwa na onwe ya agaghị akwado ihe ị na-eme ha. So anyị mee ihe isonyere anyị, anyị kwuo isi ya. O nwekwara nwanne anyị kwesịrị isonyere anyị n'ụbọchị nke taata, mana n'ihi na oge ya adụchaghị, mana ọ ga-esonye na mgbe ọzọ. Anyị ga-eme gịnị, anyị ga-emekwa ya introduce before anyị apụọ. Ka m kpọpụta ya. Obed, tupu m akpọpụta nwanne anyị, Obed darụrị nne nke ị zatara n'ụbọchị nke taata anyị ga-enye gị, mana mgbe ọzọ na-aga ịbịa na onye daa ọ pụọ na. Mana dịka anyị na-aga ebido ihe ahụ ihe a na-ebido anyị chọrọ iji ewe mee gịnị kwalite mmụọ ndị mmadụ. Ịghọtagwo onye ị zatara ị ga-enweta ya. Ọkwa ọ dị mma otu ahụ. Darụrị nne onwe ihe ị chọrọ ịgwa ya tupu ị pụọ. Obi m jupụtara na aṅụrị isonye na challenge nke taa. Ndewo. M na-asị Igbo TV gaa n'ihu. Ndewo nwanne m. Darụrị nne. Daalụ. O wee bụrụ ya, anyị na-agbapụta nwanne anyị nwaanyị Chimaobi. Nwanne anyị nwaanyị Chimaobi, kene ndị Igbo. Ewo Maazị ndewo. Ewo Agachedu, ị mara ma amarọ dị n'oge nwasef, a na-akpọkwa Chedu amadị m nọ Chinedu nke mma. Ka ị bere? Adị mma o.
Maazị ndewo. Ndewo. Ikenechagwa anyị, ikenechazi anyị ka m nwee ike kwenye chọrọ ikwu. Kene anyị ọsịsọ. Ndị Igbo ekene m unu. Aha m bụ Nwaada Chimaobi. Daalụ rinne. O wee bụrụ ya ọkwa nwanne anyị nwaanyị Chimaobi ihe gbasara ndị Igbo na-amasị ya. Ọ wụtaka ka o sonyewere anyị otee n'aka. Ihe ọwụna anyị na-eme ọ gbara bịa. Ihe ọwụna a na-eme ọ gbara bịa. A sị na ka onye si eme ka gịnị ka ekwesị abụ ya. Ọgaranya jere mba anụ ju ya akpa. Ihe ọ pụtara wụ na ọ ndị ọ na-enye nyere ya. Nyawo Igbo TV challenge ọ ga na-abịa n'izu ụka ọbụla. Anyị na-ene anya o nwere ike ọ ga-agafe 50,000 naira otu anyị si wee na-ene ihe anya mana ka anyị bidogodi otu ahụ wee na-asị ọnwụ na ị chọrọ isonye ohere duru onye ọwụ n'ime gịnị isonyere. O nwere mgbe anyị ga na-abịa ọgwụgwụrụ na ọ ga-awụ mmadụ 5 nsogbu adịghị isonyere anyị mee ihe ndị kwesịrị ime na-esonyere anyị. Ị na-esonyere anyị ga na-ama ajụjụ anyị na-ajụ ahụ ha ajụjụ ewetara ebe ọ ajụ gbasara ndị Igbo na ajụ gbasara Igbo TV o nweghịkwa n'ihe ọzọ. Ị na-aha esonyere anyị ị ga-enweta ya wee ọra ha ahụ. Daalụnụ linne. Chimaobi n'izu ụka na-abịa n'ịma na ị ga-esonyere anyị nyawo gaa mee gịnị ka a ga-akwado onwe n'otu nwere jee ajụjụ nke a jụrụ ndị ọzọ amapụwegodi m obi. Mba ọ gaghị amapụ gị obi. Onye a si atụgharịa fish n'Igbo ajụjụ nke a jụrụ nwanne anyị nwaanyị Chizoba achịgidego m ọchị ike agwụ m ozi na-ekwuru ekwu si onye mma ga-azakwa nkara isi sọsọ ihe dị iche na ihe ọ zara nkara ikwu bụ aka masị na nnu na-ekwuru ekwu. Ọ bụ eziokwu ọ bụrụ na ọ sị na nnu na-ekwuru ekwu kere ihe gara iche ọ sị na nnu na-ekwuru ekwu maka ọzata half of the question no ụdị ka nnụnụ ka ọwụ ya ka mma kara ịza nnụ na-ekwuru ekwu maka ọ sị nnụnụ enwere ike mara otu a gara isi kwa ya wụ onye ukwuwara n'ọwụ nnụnụ ekwurekwu amara otu a ga-esi. Eziokwu oge Chizoba kwuru ya ka m chigidere ọchị Chizoba na ihe dị iche na nke m bụ na ihe m bụ n'obi ịsa ma ọ bụrụ na ọmụwa bụ nnụnụ na-ekwuru ekwu maka amaghị ya na-akpụ ya chaa chaa chaa. Nsogbu adịghị. Ndewo. Ọ dị mma ngwa n'oge ọzọ Chiedu ka ọ dị n'ụlọ Maazị jisi n'ike nsogbu adịghị. Jisi n'ike. Nwanne anyị nwoke Chinedu ọkwa ya wụ ya a na-ekwu a na-akwado omenala Igbo a na-akwado asụsụ Igbo n'ime anyị na-enwekwa aṅụrị n'ime ya. Ọkwa ya wụ ihe ahụ a na-ekwu okwu ya. Nkwa na-ekwu onye ọwụwa awụ na nyanwụ ihe omume ga na-abịa gịnị ọ ga na-abịa izu ụka ọbụla. Anyị asị ego nye anyị ego mana ọwụ na o nwere ike ọwụ na ndị a zara ajụjụ na ị hụrụ otu ha si were mee na o nwere ihe ị chọrọ inye ha nsogbu adịghị mee ka anyị mara anyị ga-enye gị dia kọntaktị o nwere ihe ị chọrọ inye ha wee mee gịnị tikwuo ha aka n'obi mana ọwụ ma ihe ji wee na-akwado ya anyị ga na-akwado ya nyawo ihe omume. Anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche na ịnọnyere anyị. Oge ndị Igbo ga na-abịa ọwụ sọsọ Igbo TV challenge ka anyị na-eme ọ ga na-ewepụta okwu ndị dịgasị agha ewepụta ya eme gịnị anyị etu ihe ọnụ mara otu a ga-esi were mee ka ọnọdụ ndị Igbo mee gịnị wee dị mma maka na dịka ọnụ maara onye ngwu nke ọma ekwenyeghị m na-ekwu sọsọ n'okwu ekwenyere m na a na-ekwu a na-eme eme ọkwa ya wụ ihe eji mee gịnị eji mara ndị Igbo. Nwanne anyị Chinedu ana m ekenekwa ọzọ na iwepụta ohere iji wee nọnyere anyị. Daalụ nne. O nwere okwu ị ga-agwa ndị Igbo tupu ịgbapụ? Ndewo. Ana m ekele ụmụ Igbo na-ege anyị ntị sifademedeme na-ekele ụmụnne anyị dị na-agbakeri ala na-esonye anyị kwa mgbe na-agbasapụ ozi anyị. Ana m ekenefa ụzọ pụrụ iche wee na-asị ha na afọ ọfụrụ anụ abara ga-amara anyị niile mma. Ihe ọbụla onye na-eme ọ ga na-agaziri ya sịrị were ụmụnne anyị ndị nọ n'ụzọ ije a ga-analụ n'udo na ọṅụ. Wee na-asị
na-esonyekwara anyị na Igbo TV nakwa na ihe ebe ndị ọzọ anyị nọgasị. Anyị nọ na YouTube, anọ na Facebook, Instagram nakwa Instagram. Ndewo nwanne m, darịrị nne nwanne anyị Chinedu. O wee bụrụ ya aka akwụkwọ nwanne nwoke Izuchukwu nke eji Grateful Heart wee mara, na-ekene gị na-asị ka ụfọ ji fọ ka ụfọ na-afọ, mbọsị nta ka eme gịnị ka anyị chụọ na owere nchi, onye riwe ya mee gịnị ya nyetụ nwanne ya, n'ihi na onye gburu nwanne ya eme gịnị ọkwa na odogwu, ọwụghị ya ka eji ama odogwu. Nwanne gị mejọ gị yi ọgụ mee gịnị, biko gbaghara. Darịrị nne maka isonyere anyị. Anyị ga-afụ gị n'izu ụka ọzọ na-abịanụ. Anyị na-asị ka ime gịnị ka ị rarụ jụụ. Darụ nri nne ka emesịanụ.